o nwere nwoke m chọrọ ịga akwamozu ya tata ka a na-enyikwazi ya mana akwamozu m chọrọ ịga nwere ihe o ji wee na-emetụta m iche maka na ụwa anụ anyị nọ n'ime ya agbaka m mba ekwuru ga ebe a kedu mpụtara ya echi iji ha aka ka ị na-egburu onwe gị echi mara ka ọ ga-esi wee dị ka ị na-egburu onwe gị you're not even assured of tomorrow anya na-egbukọ onwe anyị nwoke anụ anyị na-enyi tata bụ 24th of April 2026 exactly 1 year tata ya bụ n'ụbọchị tata afọ gara aga ka eniri nna nke m kwakwazie ya oge m bụ ihe eserese nna m were na-agba egwu n'ọgbọ na-ebe akwa mgbe m na-ebe akwa bịakwute m ya na-abụ m ego 24th of April na-abụ m ego si m nne na ọkwanụ m ga-enyi nna m n'ọma ebezina n'ọmụ kara obi ọgwabazie m ihe dị etu exactly 1 year that day 1 year etinye ewepụ nwoke a ka a na-enizi na-akwakwazi taa so to what end ka anyị na-abụgharị ha niile to what end are we fighting for all this if I'm not even assured that tomorrow is certain eziokwu nwoke a bụchasịa ezigbo mmadụ nke bụ na mụ na onwe m sikwa ebe m si nata wee sị na aga m agarịrị akwamozu nwoke a maka na a sị na ọka onye si eme ga-ekwesị akwa ya This is my